Igbo ekele m unu kelisi n'ike ana anabata na isi mbido television ya webe ihe niile na-eme n'oge ụtụtụ ọma nọ. Ịmụ na ọ n'ụtụtụ ka na-eche ama na otu ụbọchị ga-adị. Nwa ya na-eme ndị isi mbido television na-eje wetara gị ihe emume a iji mee ka gịnị ụbọchị gị gara gị nke ọma. Mana nke ụbọchị taa oge ihe gbasara ọtụtụ ihe ndị ọzọ na-ekwu ya na-ekwu n'ụbọchị taa gbasara ka ị ga-esi mee ka ngwụcha izu ụka gị gaa ọfụma. Eso ya n'olu ndị bekee ma eso ya n'olu ndị ite akpọ ya gịnị weekend starter. N'ime weekend starter ọtụtụ ihe dị iche iche ka a ga-ewetara gị ka a ga-akọwara gị ka esi edosi ahụ, ka esi edosi ụgbọala gị, ka esi eme ihe ndị ọzọ dị iche iche ga-eme ka ngwụcha izu ụka gị gaa ọfụma. Mana dịka m na-eji ekwu ya oge niile echefukwala na aha m ka bụ Maazị Edomikechukwu Samuel ya nwoke aka ji na-akpọfe eme gịnị Usain Bolt. O onye ezi m na ele ụdịka aha dị ya mana m zi ya wee ezigbo aha ọ bụ aha mpa m na mma m gwara m ka ọzọ m jide akpụ ofe eme gịnị ofe achọ wee ya. Mana echefukwala ị na-esoro anyị na gịnị na social media platforms anyị dị iche iche dịka ịga na webụsaịtị anyị ga-eweta ya www.isimbido.tv, na Instagram @isimbidotv, Facebook @isimbidotv, Twitter ya nwanne n'ọgba ama ya @isimbidotv. Mana dịka o si dị ọwụ naanị m ga-akwụ ụgbọ a maka ụgbọelu a na-enwe ndị a na-adị abụọ na-eme gịnị na-akwa ya bụ ụgbọ ka o wike gaa ọsịsọ. Ewu adanne m ịhụ nwaanyị ọ chapụrụ achapụ ya ama m ọ nakwa saa ahụ mana mgbe ọbụla hụrụ ya na-eme gịnị ya na-emuke ka ọla edo. Mama ọdara ibe ọsụbanụ alụka m asa ahụ biko ịma ndị Igbo so ọmụmụ emegịrị asa ahụ onye ọ chọrọ ikwu ọmụmụ asa ahụ mana ọ na-adịrị ya ma ana m asa ahụ biko ana m ejikwa ogbo asa ahụ ejikwa ma ncha ọbụla m maka enwe m ncha agaghị masị ncha ka m ji asa ahụ mana ncha dị mma na mejie asa ahụ. Ndị Igbo na Igbo bụ Igbo ọ dị mma anyị na ụnụ ga-anọkọkwa n'ụbọchị taa mana chetakwanụ na aha m ka bụkwa Chinwe Ebili. Nwanne m nwoke si isiokwu anyị ji bịa isiokwu agbakwa ọkpọ ọ dị mma ịnụ na ntị maka ndị ụfọ ewu ha anụ na ngwụsị izu ụka ndị fọ amaghị ihe ha na-eme ọwụ ụfọdụ ndị mmadụ na-eche na oru ha na ngwụcha izu ụka oge oriri oge ọṅụṅụ oge nkwari oge eji eme ihe ndị dị iche iche. Ha chefuo na ọkwụsịkwa ebe ahụ ebe ahụ ka ọ kwụsị. Ewe ọtụtụ ihe niile a na-eme na ngwụcha izu ụka nke dịka nọ n'isi okwu anyị n'ụbọchị taa ị ga-anọ na ngwụcha izu ụka ọ dị mkpa gị na ezinụlọ ịnọkọ ga na-akpọ family ties. Maka nwa gị hụ gị kpọọ gị nkụ ihe gafe ya sị gị ya jụọ nwunye gị ma ihe ọwọ nkụ ka ọ nna m asịwa gị na nna m ya sị gị mba na onye a yiri nkụ. Igbo dị mma awụ na ị ka na-abata anyị ka nọkwa na Isi Mbido TV. Kedu isiokwu anyị ji bịa n'ụbọchị taa? Izu ike n'izu ụka maka ndị ụfọ anaghị ezu ike mana ị na-ezu ike gị na-ewikwe ezigbo nri dị mkpa maka eme ndị na-agụ nwa Monday to Friday anaghị aṅụ mmiri anaghị eri nri mana izu ụka agụ ha ị ga-ashie ezigbo nri rọrọ ahụ. Ezigbo nri a na-akwa nwanne ị ga-etige ụmụ ihe dị iche iche ọkwa anụ na chicken ụmụ vegetable ị na-anaghị erinwu Monday to Friday kweziokwu ị ga-abịa shie ezigbo nri nọsha ịchọkwa iyipụ akwa gị yipụ akwa ewe mgbe anyị dị n'obere adị atọ chere iri ya bụ garị ọkụ ị ga-eyipụ n'akwa ụtara ọkụ akpụ rọra gị yipụ n'akwa gị yipụ n'akwa ka briz kụsa gị maka na ajịja ga-agba gị. Ya wuru kosi ọ ka bụkwa n'ụtụtụ ọma na ngwụcha izu ụka ka eji gwa gị ka ngwụcha izu ụka ka ga-esi ga-adị. Mana ọ nwere ka na-abata ugbo anyị akọwachala ka ụfọdụ ka ị ga-esi mee ka ngwụcha izu ụka gị gaa ọfụma dịka ị nụrụ nke kacha mkpa na ngwụcha izu ụka wee nọ gị na ezinụlọ gị nke kacha mkpa. Mana ka anyị bazie na nke ka dị mkpa nke a ka dị m mkpa maka na ọ na-eru m n'ọkpụkpụ ọ na-ata m na ọkpụkpụ nke a gbasị ọ na-ata m ebe nke ahụ mmadụ ilekọta onwe ya anya eso ya n'olu ndị iti akpọrọ ya gịnị
hygiene, personal hygiene. Maka na okwu ọdụm ọtụtụ n'ọnụ ka m hapụ ada ka o wepụtata ya ofu. Okwu ha na-ewute m ime ọ na-ata gị ọ ga na-ata ha ata nke m nwanye ọ na-afụ m ụfụ otu ochi afụ mgbe m na-eme nke a na-agbakasị m ahụ. Ụmụnne m enekwu ịbago bọs ofu mmadụ welie aka elu ịbago bọs anyị nwa na-eme enwe asị amara asị na enwere trafik abasị enwere trafik ọ dị welile aka ya elu ndị na-ana akpụ ajị mkpalavu anyị ma na ajịrịja wee bọzi ajịrịja na aka agba na-awụ gị na mkpalavu ọ na-adị oke mkpa ị na-ahụ na idosara eweta ndị ka ha mepee ya na-eshi ma kabid ma bi akpọ eweta ndị gị ọhịa eshi ọ dịrọ mma ihe a na-enyekwe ahụ nsogbu. Biko kpụsanụ mkpabụ eme ya na-ere n'ahịa ka ihe m na-akpụ m oke shaving stick ọkwado 15 naira or 20 naira obere ego ewebe ga-agafe asị gị na gị zụrụ ya 300 naira iji na-akpụ mkpabụ gị ka anyị na-eshigbu ma ndị ezinụlọ gị nwere ike na-eshi uche emoye ga-agwa ngwa nna gị na-enye inwe ịgwa ụmụnne gị sa ya okwu abịala na kwapụ Igbo ekele m unu okwu anyị abịala na njedebe mana ọ gwụchabe izuụka ọzọ a ga-ebidokwa ebe anyị kwụsị maka na ọtụtụ ihe dị ka anyị ga-atụpiri unu enwere m obisi ike na ihe niile anyị kwuru na ọ bara ọfụma na unu ewerele nke unu na-ewe maka na ama m na ọwụ ndị niile ga-ewecha nke ha ga-ewere nke ha ga-ewe tụpụrụ anyị nke na-agbasa ha tụmadị ndị gbasara ụmụ nwoke na-asa owu ukwu ha mmiri ama m ụfọdụ ga-asị nkunu na-ekwu nke unu mana ọ dị mkpa na ngwụcha izuụka na ị ga-eleta onwe gị aka gị na ezinụlọ nọọ ụmụaka mara ka ọgwụkwa nwa gị hụzi gị ya kpọzi gị dee David ya kama ọ ga-akpọ gị dadi ya kpọ gị dee David ma ya ahụ gị ya kpọ gị antị gị na ụmụaka gị nọrọ ọwụ na elubeghị nwaanyị ma ọ wee mụtawe gị nọrọkwanụ dekọta onwe gị anya na ngwụcha izuụka ọ ga-adịrị gị na mma. Aha m ka bụkwa Maazị Edomikechukwu Samuel. Ọ dịkwa mma ka m nyere ofu ndụmọdụ m na-emekwa onye sara ahụ pụta na betrum biko ya gbalịa wee tọwel ficha mmiri nọ n'ahụ maka ị ga-eficha mmiri anọ gị n'ahụ ịpụ ha n'ime anwụ ọchịchị ọsọ gị ahụ gị bido na-eshi esi mana chetakwa na-akpọtụ anyị na isi mbido TV mụ na nwe ihe mmemme dị iche iche m na-akpọ anyị na-azụ ụlọ aha m ka bụkwa Chinwe Ebili. Anyị ga-ahụ nọ n'ụbọchị ụka ọzọ na-abịa n'ihu anyị na-asị ka emesianụ mana ugbu a a ga-etinye anya na ọ fọrọ abụọ anyị ga-eleba anya tupu anyị apịachi maka oge anyị emewele gịnị emewele kwarapụ anyị ga-eleba anya na ihe gbasara idosu isi ọcha mana Adanne ga-eleba anya na ihe gbasara ntutu isi mana ụmụ nwaanyị na-aka ebu ntutu mana nyanwa ga-eleba anya ọfụma na ihe gbasara ntutu a. Nwanne m nwoke iso ụmụ nwaanyị ọwụ so ụmụ nwoke ịhụgo ụmụ nwoke ndị ụfọ nke na-akpọ dreadlock. Ụmụ nwoke ndị ụfọ ha bụ dreadlock ha na-asa ya mmiri na-asa ya mmiri eme ha na-eshi ushi ma ibu dreadlock ma ibu natural hair biko ị ga na-asa ntutu gị mmiri asa ya ọfụma ịsa ahụ gị saa ntutu ịsa ahụ gị saa ntutu mata na ịchọkwa n'ise oge niile mgbe ọ na-asa ntutu gị ka anyị ịsaba ya gị wee hand dryer blow ya ị ga-ekwe na hand dryer gị kpọọ n'ime anwụ ikuku koo ya. Akwa nwere ụmụ mmanụ ndị a na-eji elekọta ntutu mmanụ dị iche iche ị ga-egote mmanụ anụkwa na ajọ n'ime mmanụ dị ka 100 naira nwee ndị ka 50 naira ị ga-ekwe na ego mma ị ga na salon abịkwa once in a week ofu ụbọchị n'izuụka gị ga-aga saa isi gị mmiri. Ụfọdụ mmadụ na-asị na ana-asa ihe m na-ele anya na ihe gbasara dreadlock ebu m dreadlock ana m asa nke mmiri. Ama m ụfọdụ na-asị na ana-asa ya mmiri asị gị na ana-asa ya mmiri na ịsa ya mmiri na ọ ga-atọ. Oke ajụjụ ka m chọrọ ịjụ gị ọtọ gị gakwaga ọtọ gị ga-eme gịnị gị ga-eke ọ mmadụ kere gị ya bụ dreadlocks eme ndị ga-anọ n'ihu ha nọ n'ihu gị nọ n'azụ ha na moto ushi isi ha a ga-ekwe gị mekwe nke ọzọ na-adị njọ ụmụ nwoke na-etolite ụmụ okorobịa boxers ndị ụfọ na-asa boxers ha mmiri amụ m nwoke mụọ nwaanyị ụmụ boys na-etolite a na-asa boxers ha mmiri eme boxer ha yipụga ya n'abalị n'ụtụtụ ha yikwe na-eshipụ ụmụ nwaanyị ndị ụfọkwa eme ndị ka ụmụ nwaanyị na-etolite kwesịrị na-eyuz panty liner ka anyị na-enwe oke ushi
ọnwụ eji ha na-eme ndị ke nọ between 18 and 25 ma ụmụ nwoke kwa ihe buga Kenya na ndị Igbo na-akpọ crochet ma uwe ukwu ma nke ahụ saa ya mmiri